I'm only exhibiting my lifestyle. I'm not gonna do my lifestyle. And if your lifestyle is not emulatable, that means you are lifeless. It's better to be alive and there's something to talk about you. Life is all about what you make out of it. Yes, impactations. The things you impact in people. What do people talk about you when you are not there? It's not all about money. It's not all about cars. It's not all about your clothes, the way you dress and all the rest of them. It's all about attitude. I've always tried to emulate people. Even when I was working as a costumier and people, when I was learning, I was working with my madam. You know, I saw so many things. I saw so many faults. Even my madam, she can talk to you rudely. She can mess up. Just do bam, she will finish you up. You know, all those old ladies that are not married, they are always I want to food. They are prepare them. You know, but in all that, I did not take home anything that is not part of me. Because my madam was rude. Because my madam did this. The only thing I learned from her is hard work. Trying to do it right. She taught me a lot of things. I just came and I even took over the business. I started working for her as if I have been doing it for a long time. But I just started doing it because I was experienced, because I love what I was learning then. And today you can see, I also want to use it to impact in the life of people. So it will be a very simple thing that at the end of the day, you are here and you are going home with nothing. Some people, if you advise them, they will feel so big to take it. Some will think you are insulting them. Some will think you are maybe trying to teach them what they already know. Nobody is above mistakes. Alright, now I learn every day, and each time I go out, I learn from people. When I see two people discussing, what I will do, I will just stand by, listen to them and see if there is anything I can learn from them. Just be very fast to learn and to criticize. Most of us will criticize a lot, we gossip a lot. Things name what we humble. You know, you make them to be something. I am begging us so that when you go out there, you'll be a very good representative. Only come here and you didn't have anything to go home with. People will look down on you and ask, oh, you're here and whatever. I'm only begging so that you don't bring shame to this house. But because God did not shame us, the devil cannot shame us. He will stand by us to protect us. I love everybody here and I take you all as my children, my brothers, my family, my everything. So you know what I mean? Let's do it in common. And always ready. Even my director, sometimes I'll tell him what I want. He will adhere to it. He will succumb to my circumcision. Whenever I call it, I admonish him. He will discuss the whole thing into his personal distributor, and he will see it as a part of my amiable placenta. I am so embarrassed by his acting. I am well mannered. I am roasted. I am destroyed. And I am headward. Thank you, my brother. So everybody should be up and down. The last one got me. Everybody should be up and down. Up and down, what come now? Abraham broke the image. I am a broke with more than a no problem. Even here, I'm not being humble and being sarcastic. All the will be now one up. What is your problem? So yeah, they are now watch your name. When the romance so one them that apostle one of those who are the fancy. How we the way Gavani Lazarus so one
nwa Jacob mba nwa Jacob nke nna ya ụkwanụ Andrew na akwụkwọ nsọ Andrew wee lewe anya sị mba ebe unu guzoro ala nsọ nna m wee gbachi ha tiekwu n'oke olu si ya Eli na banta na ọkwa ihe okwu oge o kwusiri okwu a ya rigoro n'elu ugwu Ogota kwusiri ogbu ote ha were mma ya n'ube n'akụkụ ọ bụla nụchia ya gbasaji aka ya n'obe so ndị awụ ndị ochie akpụbiri nna mgbaala ha n'ihi na ha amadịghị ha niile okwu ya ka okwu dị iwe jiri wee bịa n'obi na mgbe ọ gara n'ihe Makọt mgbe edige Lazarus na akwụkwọ Gesha n'akwụkwọ Gesha gaa ka ediri ihe Nicodemus wee garuo Anonymous wụ onye nche atụrụ Kraịst n'ime akwụkwọ Job ọkwadụ Nebukadneza Job guzoro ya si nga guzoro ala na ọgwụgwụ nwe ị ga-aga n'ala onye ọdọ gị guzo wara na-agba ediri ede onye gwụrụ ya okwu ewu n'ahịa Jona jiri gaba n'ihe Lazarus mgbe na Mata guzoro Mata kulie n'ebe Jona ote Jona si ya gịnị ọwụ na ya si bịa na mgbaru onye igburu Mata ahụ ọnụ Jona daga Mata ahụ ọnụ Jona adara n'ime ọbịa ya wukwe n'ime ihe mere n'ime ogige Ninive ngwa aka ihe mere kpọmkwem mepụta na Ninive roundabout uve ala Ninive ekpekpe oche gị nweta Juda parazie Sodom ngwa aka ihe ahụ nke mere na Gomora ana m abịa towards it so ya bịapụta ụkwụ o ji azọpụrụ ụkwụ nna m Joshua gị welie oke olu na mkpu tie nna ihe ijiri hapụ ka mma Joshua onye dịrị ihe ma wụọ Jezebel mụ ya nọ na-ada agata ihe ụdị ihe ụlọ mmadụ dịrị unu bụrụ imekwe na gị ide eke gị ọ mmadụ dịrị eke chigbo n'okwu ọhụ ga edere ịghọtago so ụnụ abịa ụlọ abịa onye ọbụla tọkwasị obi ihe ka ekwu ihe ahụ dịsịrị nwere ihe ọdọ nọ mgbe ụmụnne na-abụọ Ịsọ na Jekọb mma ha wụkwana Rebeka ada Rufina na akwụkwọ mba ihe awụọ na akwụkwọ mkpughe mgbe a ka ekpughere ihe niile mgbe Sara bịara bịa tụrụ ime Abraham sị ya nwaanyị ime na iri onye tụrụ gị Esọ Juda ya sị ya na onye tụrụ ime na ya na-esi Juda tụrụ ya o Juda tụwa gị ime ya sị ngwa nwa na ibu n'afọ ọ ga-awụ nwa gosiri agosi ozugbo o ji ekwupụrụ ihe asị ya na nwa na ị ga-anwụkwa n'ọnwa nwoke ị mụọ ya ọ ga-eji njem mana ọ ga-azọpụta ụwa mana lekwe na ọ ga-ata ahụhụ ya mụọ Josef nna mgbe ebiridesi ebe idufuola ụmụ m bụrụ apụlụ mkpụrụ osisi m sị ga-atala were ya taa nye ya maglus ya taa na ị ga-ata ahụhụ njọgụ agwọ wee kulite agwọ wee kulie guziri oche ya sị ya lekwasị na anya na agwọ na ihe na-akpa ya bụ agwọ ncha na onye ọbụla lekwasịrị agwọ na anya agwọ na ọ ga-apụkọ ya eti mmiri nke mere na akwụkwọ akwụkwọ onye ha gote ya wụrụ ya aga nye ya nga nwunye ya nọ nwunye Lọt ozugbo Lọt na-atachi n'ihe ma otu ya wuru ogige nnu asụ obodo Ishbel agbakọ onye ukwurra na onye nna asị ha arakatara na ibugo ọgba bịa ha n'ala ha ma onye ọbụla na-anwụchi mgbe oke ọnwụ bịaziri n'ala ma nna m na-ele anya so n'ala na ma n'ihe anụ ụwa ihe ụlọ aka n'ala na nnu ga-edizọv ya ejiri wee kụọ ezie nnu ọ bụ ihe ejiri kụme nnu onye
nga ahụ akụnnu ma onye kụkarịcha na ahịa ọ Dangote ihe ndị jụrụ ndị ọbụla ịhụrụ n'ime ahịa gba nnu Dangote ya akara akụ na m ji nwayọọ ọkpụkpọ emere ọga ahụ nwayọọ enweghị ihe unu mere ego ọnwa ego agara ka nwụta nga adịghị eri esi irie ya ka ọ ghọrọ ilu ụwa ọdọ ịṅụrụ ọka isi ike so ya bịa onye ọbụla kpachara anya